Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Eze Cyril with the holy water, which records his baptism in the Lord, and of which St. Paul writes, of course, we are baptized in Christ Jesus. We are also baptized in his death. By this baptism, death, we are buried together with him. For just as Christ was raised from the dead by the glory of the Father, we too might live a new life. For if we have been united with him by the likeness of his death, so we shall be united with him by the likeness of his resurrection. Let us pray. Lord, we humbly ask that by your mercy you accept the soul of your servant and son, Eze Cyril.
instance were here gathered. A traditional ruler of note, it was in tandem with the ways of God. The Eagles family appreciates wonderful friends, at whose instance we're here gathered. Family members, associates who have gathered to bid the final farewell to this ebullient elder statesman, His Royal Majesty Eze Cyril, ELESIM. Gathered to honor their late father, His Royal Majesty Eze Cyril, ELESIM. This is happening. We say thank you, Jesus, for a moment like this. I want to inform us that we have one of ABIA's finest, and of course an elder statesman in his own right, Mr. AMOKWE, and a whole lot of them. So, our dear father, grandfather, Royal Majesty Eze Cyril, ELESIM, final farewell. We appreciate your presence here today. Any moment from now, we'll officially kickstart the funeral mass. Thank you. Distinguished ladies and gentlemen, I told us His Royal Highness Eze Cyril, ELESIM. I want to believe we're all watching. Members of the Nigeria Police are also here to add a touch of class. Please, may we rise. Let us rise and give honor to whom it is due, which is the Almighty God. The procession is on. The presentation of the flag is also ongoing from the Nigeria Police Force. Kristi na ịhụnanya nke Chukwu na
na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Let us acknowledge our sins and so be ready for this Mass in good rapport with God. Place him over your community, children here in UTURU. A reading from the book of the prophet Daniel. At that time, your people shall escape. Everyone who is found written in the book, many of those who sleep in the dust of the earth shall awake. Some shall live forever. Others shall be an everlasting horror and disgrace. But the wise shall shine brightly, like the splendor of the firmament. And those who lead the many to justice shall be like the stars forever. The word of the Lord. Responsorial Psalm. Our response is, my soul is thirsting for the living God. When shall I see him face to face? My soul is thirsting for the living God. When shall I see him? Onye nwanyị nọnyere unu. Si n'ụzọ dị nsọ nke Jọn dere. Ọ pụtara na ozu Lazarus anọọla mkpụrụ ụbọchị 4 n'ime ili. Betani dị Jerusalem nso ihe dịka maịlị 2. Ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Mata na Mary obi maka ọnwụ nwanne ha nwoke. Mgbe Mata nụrụ na Jesu na-abịa, ọ gara zute ya, ma Mary nọdụrụ n'ụlọ. Mata gwara Jesu sị, onye nwe anyị, ọ bụrụ na ị nọ n'ebe a, nwanne m nwoke akaraghị ịnwụ. Ọbụladị ugbu a, ama m na Chineke ga-enye gị ihe ọbụla ị rịọrọ n'aka ya. Jesu gwara ya sị, nwanne gị nwoke ga-ebili ọzọ. Mata aza sị ya, ama m na ọ ga-ebili ọzọ na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jesu wee sị ya, abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụladị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Ma onye ọbụla nke dị ndụ kwerekwa na m agaghị anwụ ma ọlị. Ikwere nke a? Mata zara ya sị, ee, onye nwe anyị, ekwere m na ịbụ Kristi ahụ, nwa Chineke, onye nke ga-abịa n'ime ụwa. Ozi ọma nke ose n'ụwa.
first thing we do, if you ask me, I would have said, this man, His Royal Highness, Eze Cyril, the way he lived and the much I know of him, I will say he is now at God's right hand enjoying the beatific vision. But it is not our job to do that because we lack the capability to do that. Only God can do that. And so the Catholic Church, with more than 2,000 years experience, admonished every one of us, whenever we lose our member or somebody from our family, let us not be crying, oh, he's in the hands of God, oh, he's in heaven, oh, if witches were horses, beggars would do right. The Catholic Church says, go and pray for that person, pleading with God to have mercy on that person, cleanse that person, and receive him into his kingdom. And that's why we are gathered here. And in case we think that some people are so good that once they die, they are already going to heaven, marching up into heaven, maybe. But let us just take one example. A good friend of God who lived on this earth, we know him as Moses. Moses, we know, was born a Jew, trained as a prince of Egypt, and at the end of the time he went back to his people, and God chose him to lead his people out of the bondage of slavery from Egypt. Moses did it so well that he conversed with God, as we say that, face to face, like a friend with a friend. But my brothers, at a stage, look at it, Deuteronomy chapter 32, God spoke to Moses. His best friend, I don't think there's anybody more friendly with God that has lived this earth. Maybe only Christ himself. But we know Christ is God. I talk of on that same day and said, go off to the hill country of Avarim, in the land of Moab, climb the mountain of Nebo, facing Jericho. From there, you shall have a look at the land of Canaan, which I am giving to the people of Israel as their own possession. Then you shall die. You shall die. For you prove yourself faithless to me before the people of Israel at the waters of Meribah in the desert of Zin, when you did not proclaim my holiness before the people of Israel. Therefore, you shall not enter that land. That was God's decision concerning who? Moses, a great friend of God, who was almost found impeccable. But at the waters of Meribah, the Israelites were very thirsty, and they were shouting, who will give us water? Why did you bring us to the desert to die of thirst? Why did you do this? And God said to Moses, take your staff, knock it on that rock there, and water will come out for the people to drink. And Moses went there and did what? He knocked the first time. Remember, God didn't tell him how many times he should knock. Just knock. But he knocked the first time, there was no water. He waited and waited, no water. So he knocked a second one. That is the sin of Moses. My brothers and sisters in Christ, this is the sin of Moses that deprived him of the honor to enter the promised land. He led the people of Israel for 40 years, and reaching that land, God said, stand there, look into it, but you will not enter it. Because of what? Disobedience. He had knocked 2 times on the horn. That little doubt that he knocked the first one and the water didn't come, he knocked again. That was, he called him faithless. You see how strict God can be. So when you are jumping about that your mother is in heaven, take your time. When you are jumping about that you will soon be in heaven yourself, take your time. Because it's not
not easy to get to heaven. And as Cardinal Lunde will tell us, he says, none of us is qualified to be a member of God's board of consultants. We are not qualified to advise God. The Jews summarize this. Deus autem in cielo est, omnia quecunque voluit, fecit. Our God is in heaven. Whatever he wills, he does. Nobody questions him. So see what he did to Moses. Your own sin and the sin of Moses and my own sin and the sin, which one is better? Think about it yourself. He let these people in the mountain look into it, see it, view it as far as your eyes can go, but you will enter it. And Moses did not enter it. We are happy, however, that eventually Moses reached the heaven, because when Christ the Son of God came at Mount Tabor, at his transfiguration, Moses and Elijah came conversing with him. They were agents from heaven. So Moses was in heaven. But just see the punishment God gave him. And think of yourself, the type of sins we commit. That's why the church says, pray for your deceased person. Pray for your dead. Pray for your relation. Call for God's mercy on that person, because things are not secret. Secret things are too many that only that person and God know. So therefore, my brothers, take your time. Gather here, we are praying God. As far as we know this man, we hope he lived well. As an ordinary man, and then he became a king, whether as a king and eventually an elder, the most old, I think the oldest king here. God, please have mercy on him. Cleanse him and receive him into your kingdom through Christ our Lord. Gracias hagamos Domino Deo nostro, Deum etius tom Veredicum mevius merce cum salutare, nos ibi sempre et ubique gratia sagere, Domine Sancte Pater omnipotens et Deus, per Christum Dominum nostrum. The prelates of the Methodist Church of Nigeria, in the person of His Eminence, Dr. Samuel Chukwemeka Kano Uche. Please. And we know that he is going to acknowledge the presence of priests by appreciating more. I know that. Representing we have the Deputy Governor of Abia State, Right Honorable Ude Okochukwu, the Deputy Governor of Abia State. Representing the Governor of Abia State, Professor George Obizo, the President General of Ohaneze Igbo worldwide. Ladies and gentlemen, at this juncture,
all the guests, all the people from UTURU and far and beyond, all the bishops and priests, I'd like to thank you all. My name is Eze Cyril, doctor, and I'll be reading a short story of the biography of my grandfather. The seed of greatness that eventually metamorphosed into Honorable Eze Cyril ELESIM was initially sown in the home of Mr. and Mrs. Ibam Iso, and subsequently delivered in the rural community of UGWUMBA, AMOKWE, ACHARA, UTURU in 1921. Being born into a family of 5 children, composed of 2 boys and 3 girls, young Cyril was exposed to the harsh realities of hard life quite early, as he was forced to trek to Umuahia in 1942 to commence work as a maid, and eventually walked back to UTURU 2 years later in 1954 when the houseboy job was abruptly terminated. He would subsequently travel to Kaduna in 1945 to further his indispensable houseboy career, at that time in the house of Mr. Remy Aguneke, who graciously elected to train him as a tailor for a customary period of 7 years. He then spent an additional 7 years as an apprentice tailor, being compared to cramped details of measurements he took for his would-be clients. This practice enabled him to develop a very retentive memory, a quality that characterized his entire life. Upon completion of his tailoring apprenticeship, young Cyril officially activated his endowed spirit of enterprise by setting up a dressmaking business while also working in marine engineering in the military camp. He did this while receiving a meager salary of £2 a month, while living there with his cousins Dominic Mba and Michael Ibe. He was able to equip 2 young men, one from UGWUMBA and the other hailing from Onuzor, with tailoring skills. Some of the memorable highlights from that season was the arrival in Kaduna of another cousin of his, Godwin Wadike, who in 1953 started a nursery and primary school in a Methodist church located opposite Cyril's workshop, while also living in his house. In 1962, he was recruited into the Nigerian police force and posted to the regional stores in Kaduna to take charge of the men's tailoring unit. His job in Kaduna was, however, disrupted by the Civil War, and he was transferred to Umuahia by the police authorities prior to the escalation of hostilities. At the end of the war, he first stopped in Isieknesi before returning to UTURU to join his family. Subsequently, Officer Cyril Ibe continued rendering service to the nation after the Civil War with stints in Enugu and Owerri division of the police force. He was able to rise to the position of Chief Inspector of Police before retirement from the force in 1995. When he traveled back home in UTURU in 1961 to find and marry his lovely and amazing wife, Margaret, it was indeed an affirmation of what the Bible says in Proverbs 18:22. Whoso findeth a wife, findeth a good thing, and obtaineth favor of the Lord. The Lord subsequently confirmed his word by blessing their union with 10 goodly children, though the first daughter died shortly after birth.
As a good helpmate to Cyril, Margaret manifested an unequal spirit of industry that enabled the family surmount seasons of hardship associated with low salary regime and events of the Civil War. It is on record that she championed the production of many household essential commodities, including soap, candle, cream, and such food items as bread, cake, pies, and other snacks which she hawked with the help of our children in order to sustain the family. Little wonder our first son, my dad, Professor Greg Ibe, turned out to be a reputable scholar of entrepreneurial science and also a true symbol of industry locally and internationally. It was an appreciative Cyril Ibe who was once quoted to have said, "I wouldn't have made it in life without my God-given wife."
Members of State Executive Council who were here, the Principal Secretary to Her Excellency, the wife of Governor of ABIA State, who is also today representing her boss, Deaconess Nkechi Ikweazu, Chief Mrs. Love Ezema MNI, State Chairman of our great party, the PDP in Abia State, Right Honorable All-Well Aseforo Okere, who I understand is being represented by his deputy and other members of the State Working Committee. Eminent personalities, political stalwarts that are here. I've seen Aheji Agamba Ndiwo, Chief Emmanuel Iwanyang, Chief Onyema Ugochukwu, Lieutenant General Azubike Ihejirika retired. I've also seen Ambassador Oke Emuche, Secretary General Oneze Ndiwo, Sir John Udabala, and all members of the Chamber of Commerce for Aba that are here. The chairman for our own AFSEC, Professor Mpa Agumpa, is also here and well recognized. The chairman for Isukwato local government area, I want to use you as a point of contact. Onye nenye ihe niile ndụ ka o kulite ahụ nna anyị Eze Cyril ibe n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwere nụ gara aga ka o gosi ebere n'ikpe ka ọ ga-ekpe ya. Nna anyị bụkwa onye eji ọnwụ gbapụta, onye kwụgoro ụgwọ o ji, onye mere ka ya na nna dịkwa na mma ọzọ, na onye bukwara n'ubu aka nke ezigbo onye nche atụrụ, ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi, na aṅụrị nke na-enweghị ngwụcha, na mmekọ nke ndị nsọ.
Until that day when you, the resurrection and the life, we raise him up in glory. Then may he see the light of your presence, Lord Jesus, in the kingdom where you live forever and ever. Amen. We commit his body to the earth from which he was made. Christ was the first to rise from the dead, and we know that he will raise our mortal bodies to be like his in glory. We commend our Father to the Lord. May the Lord receive him into his peace and raise his body on the last day. Lord have mercy. Lord have mercy. Christ have mercy. Christ have mercy. Lord have mercy. Lord have mercy. Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from all evil. Let us pray for Eze Cyril to our Lord Jesus Christ, who said, I am the resurrection and the life. Anyone who believes in me will live even if he dies. And every living person who puts his faith in me will never suffer eternal death. Lord, you wept at the death of Lazarus, your friend. Comfort us in our sorrow. We pray to the Lord. Lord, hear our prayer. You raise the dead to life. Give our Father Eze Cyril eternal life. We ask with faith. Lord, hear our prayers. You promised paradise to the thief who repented. Bring our Father Eze Cyril to the joys of heaven. We ask with faith. Lord, hear our prayers. Eze Cyril was washed clean in baptism and anointed with the oil of salvation. Give him fellowship with all your saints. We pray to the Lord. Lord, hear our prayers. He was nourished with your body and blood. Grant him a place at the table in your heavenly kingdom. We ask in faith. Lord, hear our prayers. Comfort us in our sorrow at the death of our Father Eze Cyril. Let our faith be our consolation and eternal life our hope. We ask with faith. Lord, hear our prayers. Lord, listen to our prayers for our Father Eze Cyril, as he always desires to do your will. So, in your mercy, forgive whatever wrong he may have done. By his Christian faith, he was united with all your believing people, now in love and mercy. Give him a place with your angels and saints. We ask this through Christ our Lord. Amen. Grant, O God, that while we lament the departure of this your servant Eze Cyril, we always remember that we are most certainly to follow him
Give us grace to prepare for that last hour by a good life, that we may not be surprised by a sudden and unprovoked death, but be ever watchful, that when you call, we may enter into eternal glory through Christ our Lord. Amen. For it is it. May Mary, the most virgin Mother of God, kindest comforter to those who mourn, commend to her Son, the soul of our Father Eze Cyril, who has departed from this life, that through her maternal intercession, he may quickly reach his longed for home in the heavenly fatherland and live forever through Christ our Lord. Amen. Wave your hands unto the Lord, everybody now. Let's praise Him. He's worthy of our praise. Thank you, Jesus. Jesus, you're worthy of our holy water. I should have to buy drum of every thing I go from. When I said, maybe I got into Chile, you are trying to come in at a good apple. When I get in who very well lose that in my. I should have not a time I know what's in a good speed. Amen. Oh, yes, Shalom. Shalom, in a young line, now we're off. I get bring it, but I do some. I say, Lamp, Madigan, Amen. Rest in peace. God bless you. God bless you. Stay along. Amen.
From Dr. Ifedi Okwenna, I'm Director General Award Igbo Summit Group. I'm Deputy Director Igbo Renaissance Center, Gregory University. Eze Cyril, His Royal Highness. Onye ọbụla ma etumbu na Professor Greg ji amakwa na mụ na nna ya dị mma ọfụma. Onye udo ka ọ bụ onye gbara mbọ n'ugbo ọ dị n'ụwa kpaa ogbe Chukwu wee gọzie ya. Anya bụ ife mere na ọ na-eji etu o siri bi ndụ mgbe ahụ ọ nọ wee na-adụ mmadụ ọdụ. Anyị na-anọ ọtụtụ oge na mbịa uturu, mụ na anyị na-anọ ọtụtụ oge na-akọrịsị akụkọ, na-akọgasị etu ụwa si echenjigasị, na-eji ya na-adụ anyị ọdụ. So na ị na-anya efu na onye udo ka ọ bụ onye na-enye gị ndụmọdụ ga-ebara gị uru. Ọ bụ na isoro ndụmọdụ a efu na okwu ndị ịma onye ọ kara ahụ, so o ji na-agwa gị okwu na-eme ka ị na-ereviews ụwa because na ọ fụsigo ife niile. So a word of wisdom ka ọ na-enye ndị mmadụ. So onye udo ka ọ bụ o biri ezigbo ndụ. Chukwu gọzikwa ya wee nọ mmadụ onye na-adịkwa na-adị 100 years were anwụ, mana anyanwụ narụrụ a few weeks to 100 years ya ka o ji pass on. So nọ nnukwu ihe, nnukwu mmadụ onye Chukwu gọziri ka ọ bụ. Anọ nnukwu ọ bụ ezi ya na obiri life age of 100, mana ọ ka dị very articulate, mind ya dị ka dị strong before wee rapụ. And okwu ọ na-ekwu ka aghọtakwa etu ahụ ọ dị, ọ na-ekwu ka agadi. So ihe kachasị nke bụ ị ga-amụta n'ụdị ife a bụ na onye lose na hope gbasie mbọ ike, ị na-eme ọ na-esigodi ike na-anọ na-aga, maka Chukwu nwere ike ịgọzi gị n'ụtụtụ, gọzie gị n'enwe ike, gọzie gị n'ehihie, nwee ike gọzie gị na mgbede. Onye gbara mbọ ike agwụghị. Nkụzi ọ na-akụziri ndị na-eto eto kịta bụ ike agwụna gị, esi na etu ihe si eme gị wee koropụ obi. Nkụzi onye ọbụla ya amụta bụ na ọ dịghị mma ikoropụ obi. Ị ga na-agba mbọ na-anụsi ọgwụ ike ruo mbọsị Chukwu kpọrọ gị. Nye nwa Chukwu ọ bụ nọgidere ọgụ aha ruo nchọ bifo bido kenebe Chukwu. O rukwa na 60-70 years wee kenebe Chukwu. So mana ọ bụ na onye enweghị that patience, ndidi, efu na ọ ka anwụgogbo. Ana m eche na ogologo ndụ o biri na ihe mekarịrị ya na-ebu na o tiri ụwa obiọma. Itinye ụwa obiọma, na-agba mbọ, na-agbasi ike, ị ga-ejeta aka. Chukwu ya agọzie gị, nye gị ogologo ndụ. Ndewo.
Rubius Igwe Jenga. Ebe m Virginia Chibuzo Weke Ọkibe n'obe. Oyobe. Manana say na one day the number. Number 1 na Prof no nwe bụ ọkpara onye Eze Cyril. Prof bụ ọgọ anyị nwoke. Ọgọ anyị nwoke in the sense na Prof na anọ nwa the older sister to my wife. So na anyị chawo ọgọ. Yes. So and the Prof will mad. Prof will Prof will be there. No matter ezinụlọ ebe na-asị okporo papa ji wee dịrị 100 years ha jidekwe na onye ndị be anyị siri jide ka o ji na-emeji ihe and na ọ bụ okporo ahụ ha jidekwe ka papa si jide mgbe ha gafee 100 years ahụ papa maka na papa ga-anọ ebe ahụ na-akịrị ha eke ka ha ruo more than 100 maka na na-asị azụbụike ịghọtago so na ana m ajụọ ha ogologo ndụ na isi ike na-aga m n'ihu n'udo ihe mmadụ ndụ dowe ezi ike ogologo ndụ n'ugwe bedowe nke ọzọ bụ ejefa ka ego ogologo ndụ ịma na ndị oyibo na-asị na ọparị pasu ha na mbọ na-aga hand in hand ịma hafụ na eji afa gị na-ekwusa ogologo ndụ ahụ na-eshite from eji afa gị maka na nwoke bụ anyị si na onye a na-akpị n'ọnụ o beghe ugwu ọwụhụ n'ehie mana iwekwa ezigbo afa ọ bụrụ ebe ịtọ atọ ruo years and years gabe 100 ọ bụ na-ewish ndị be ya Prof na onye be na ụmụ ha anyị na-ekene ndị be anyị ndị nọ ofesi na-asị ha na omenala anyị dị mma omenala anyị ama nchi na ka anyị si wee bịa tata kwanyere Eze Cyril ibe ugwu papa anyị na nna ochie anyị na-achị onye ọbụla ịzọtaghe n'ọkpa irite n'ọnụ onye ọbụla kwụwa eke ọtọ maka na ịkwụ eke ọtọ na Chineke ga-anụ ojiri asịrị na ndị be anyị inekwa ya kịta ewu ndị udu bunch ewu ndị igede obinege ewu ndị akpa ugo mmanwụ ha niile bụ ndị bịara ikwere so na o ziri ezi o chiziri echizi iya Prof bụ na onye ọha ọ na-eje ọ na-ata iche Prof na-eje ọ na-ata iche. Thank you, my brother. Ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndị iwonu Chukwu fụrụ anyị n'anya. Lolo Joy Ibe. Joy Ibe. Kọwadara ụrụ anyị ọfụma maka akpọka n'ibe Chief Ibe or Professor Ibe or Dr. Ibe. Oya na anam so ebe ko junata gị n'Enugu State Udi adịma enweghị ndị banyị na nnekwu a na-asị n'ambụrụ ya n'ebe ọ dị ekusi mụọ ya na-anụ ya n'ebe ọ dị ekusi mụọ ya ọ bụ eziokwu n'udu nke m ga-achị n'eziokwu kamgbe ị batara ka ịkọ ọ na-aga ọhụma as you can see muna dim no at least up to now so it's well. Ewa unu ga-anọfe etu ya na anyị ga-anọfe n'eyi maka ndị na-ajụrụ ajụjụ si na ndị ahụ bụ ọkwa nwaanyị na-esi ihe nwoke a na-akwanyere ihe n'ọkụ kedu isi bụ udu nna di iwe nna di m wụ 1 of a million or anything like that. Ezigbo nwoke, ezigbo di, ezigbo grandfather, ezigbo great grandfather. On na-enyere everybody aka, on na adored to everybody.
He's a good person. He's a wonderful man. I won't come to the camera and be saying that if it's not true. So it's okay. Tension be. A man I shout, as an angry shouting. So I gosh no hey yo mezukwe so on a marry everybody man all of my everybody so oh toshida he we na ga ama sisi unu diwe mako ama no diwe nwoke do taro ndo metekwa ni ihe nwoke na metekwa kedu ekpere mo bụ okwu ndụmọdụ na-atụpụrụ ndị ọdịka ọdịgị ndị gị na ha na-eru ya bụ ihe m ga-agwa ha bụ otu eze si wụrụ ezigbo mmadụ na onye ekpere na everybody should trust in God, believe in Jesus Christ, and also do their work. When you do your work, others do their own. So everybody should put hands together and learn how to live in peace. I think I should add everybody. And them. Professor Greg thank you, sir. So, and since then, I need both on the mode. Okay, so offer Nidokwe Ndozaya. So, annoying me. Yes. Oh, I can name the Nina Bella first. Can no Hanese, can name the pressmen and the presswomen. So, thank you for blessing this day for us, because without them we won't be known. So thank you so much. Okay. The same thing we in Emilia. Oluna bani very ejibo. Ina gori abacha na. Ona atakwe na atakwe. Atakwe homa. We kukwe no udi pompo. Oh, you di pompo. Oh, okay. Kita Maria. Oh, thank you so much.
Aha mbo Chris Mba Chief Akibe my junior brother o emegirizi owu na nwanne m nwoke bịakwa lụọ the last born n'ebe Chief so we na emekọta abụ nwanne wụrụ ọgọ ndị ndụ dị ebe a ụfọdụ bụ ụmụnne ụfọdụ bụ ndị enyi ndị si Ọnịcha ịma na Chief apụta ha ọsụsọ due to engagement o nwere n'ụlọ ndị mmadụ na-abịa so ọ bụrụ na ọ pụtara n'oge ndị Ọnịcha nọ ebe a ọ ka dịgo 50 100 lara ala mana ha ncha n'okwu adịbụ interested ịbịa ka ahụ Chief nke na-ekwenye na anyị bịara isi ahụ sorry na ha mere mba na omenala Igbo mmadụ nwụọ dịgasịrị mmadụ ndo dịka ma m na-asị Chief sorry m si ya na onweghị eji mmadụ ga-anọ nwụọ ị ga-agbawa egwu n'ime ahịa na onye a anọka mana because no matter the age o nwere onye ahụ na-asọ ọvụrụ gị o nwere bụ ọ dịrị ego dijegwu nna gị si ya ihe mere mgbado taa ogodo oke a na-eji ya ka ihe a si ga mana mgbe anyị misi the man mụrụ ụta dị age ọnụ ọ ga na-ewute gị ọzọ nwere ihe na-emisi so isi ya ndo onweghị ọjọọ imere maka ịma a ga-anwụrịrị anwụ dọtago isi ya ndo onweghị ọjọọ imere akọwago m okay anchapụ ofu ife a ọkwa ofu onweghị nke ka nọ mana ịma na ụta anọ kịta dụnwa amaghị m ndị nne n'ala ka ịkụrụ n'ọha nwa dọtago n'ọha nwa so ọ ya na-eme mgbe ụfọdụ oge nwụọ ọ dịka ụmụ ya adịcha ahụ mana ọ bụghị ebe Chief nọ maka Chief na-akpọ ya adịka generally well amaghị m ihe na-akọrọ gị bụ dutu ịma ndị nne mma m nọ mana pam anọzi ofu ga-anọ onye ka m na-agwa Chief ebe a kịta si ọ batakwala na society ya ndị nna ha nwụrụ anwụ mana mma ya ka nọ ụta mma m ka nọ kịta
so ọrụ m ya mba ka esi ka m na onwe ha onye anwụ na mana onye oge eruru gawa otu a jụọ n'ebe nna gị nọ kịta ịhụrụ ya otu a ngwa ndị ọhaneze ana m ekene unu ndị hapụrụ ihe dum ha na-eme bịawa ebe a taa ndị enyi anyị ndị kwuru ebe anyị ndị ọgọ ndị ọgbụ na-abịara ebe a maka ịbịa duga nwanne nwoke ịbịa mgbarụ na nke ife ana m ekene unu ụkwụ unu ji bịa ka unu ga-ejikọela onweghị ihe ga-eme unu ndị ahụ si na anyị aga akụ n'uturu ga-anọkwu na-abịa sị na ha abatala na onweghị ọbụla ga-emenụ maka ọfụ uturu siri ike ịjụ ajụ ọfụ uturu enweghị ha na-akpọ eke ebe ama eke ugwu sọrị eke ugwu ọha ndị ọbe nna nna anyị ha kpọrọ ọfọ so ọ na-echekwata onye ọbụla ga-ala n'udo n'aha Jizọs ma gụọ na oge na-eme nta gị ga-alụkwe n'udo nwe so onye ya ebe gị ndewo onye nna ya nọ ndụ ihe esi lọta ọ ga-enidi ịgala ọba ga-agbụta jileke bee baa ya sie ya bọta onye nne ya nọ ndụ afọ ole ọbụla ọ dịgo ịlọta ọ ga-emere gị nri ọ dị otu a bọtụ o nweghị eke ka mma gị zaa ya otu ahụ nna gị nwere ike iwe iwe ịma ụdị ihe anyị na-ajụ ugbu a bụ ụdị ihe ahụ a na-ajụ na wedin ọ bụ eweta nwunye gị weta mma gị tie na ụgbọ mmiri achọrọ ikwu elee ihe ị ga-eme ama m ama oke ka anyị were n'ihe mba gị ịzụ nna o miniri ugbu a si ị chọrọ ibu nwunye gị ụzọ nwụọ ama ajụkwa gị o nweghara m ya maka agbajiri m chọkụ ọ ihe m ji aza gị ụta agbajiri m chọkụ wee so gị jụọ m otu ugbu a m za ya ụta emegidela m ndị ichie m za ya ụta ma emegide ụmụnna so onye anwụla aha m bụ Okafọ Sylvester ahụ m onye ọnụzọ ahụ m chatara akantant ka a chatara achata aha m Dr. Chidimba ahụ m onye AMOKWE achara ala m ka ị nọrọ ya kpata akwụkwọ m ọgọ nwanne m na-alụ nwa onye nwụrụ ihe niile nọ ọ dị n'ahụ ịhụla na ya ga-egba nwe gị Krismas na ihe niile na-emere anyị aga n'anya ya na nwe ụdị ihe adịghị ebe a taa ndị niile nwe gba gburugburu n'ụwa they came today to commiserate with us anyị tụrụkwa anya maka onye na-eme ihe taa ugwu prọfesọ Greg Ibe wụ nnukwu mmadụ ka anyị tụrụkwa anya na oke ehi gbapụ ihe ọjọọ ya jụkwa ya kedu ndị ọ na-aka emetụta ọ bụ mgbe nna nwụ ka mgbe nne nwụ nke na-aka emetụta ụmụaka na ọ mgbe nne nwụ na ke ilekwa anya ugbu a mgbe alụrụ m nwaanyị nwa gị ịlụkwara nwaanyị nke m si hụ ihe nwa gị ego ga-akụta ihe asị gị na ọ ma ọma ime ya agwa ndị ọzọ kwa ma ọma ime ya ọ kwada di o ọ gị ga-ekwa nwunye ego eme ya ọ ma ọma ka ama the love goes to the mother more than the husband. That's it. Ịhụla ya nụ iji ego aka gị gbagba eziokwu ịhụla ya na ọ sọrọ aka ya na-aṅụ mana ka o si na-adị uru nwa dị too much na amụta nwa zụọ ya ọfụma bụ uru ya. Thank you so much. I'm Dr. Chidimba.
Central Bank. I'm going to Medina. So, nke a bụ ihe jiri dị ndị acha ụta izu ndị ebe a ọmụta ndị ọtụtụ ile anya ihe a ndị ụzọ ebe a hụ nwaanyị ebe a from Lagos tuo ha ụzọ injinia ha bụ eji ụzọ dị maria onye ala ụlọ ọta ya eke eme nwaanyị n'igwe ma ọ chifu n'igwe ọ n'igwe Yala monse, yala monse. Yes. Also, carpenter, hostel.
hostel na anyị ga hostel ya na etu ya na kapten kabụrụ ebe ahụ nke onye nke a bụ maazị Ọnwụka Ịmanya ọ sị na m ga-eso m eziokwu ọ bịara bịara ụnyaahụ ọ sị na ụgbọ kwesịrị iso m n'azụ ebe mgbaru a
ngasa na wa kita ma adrese Dewo. Eme. Ụfọdụ ya chọrọ ịjụ. Onye tụwara anya dị ifo. Ka ọ gafere ihe ifo. Anyị na-ekele Chukwu Olisa bi n'igwe. Anyị na-ekele Olisa bi n'igwe mere ka ụbọchị anyị chaa ka ọnwa. Onye a na-ayọ Chukwu ka o mere anyị. N'ihi na eziokwu na nna m anwụọla mana o mekwara ka ihe niile a ga-eji wee kwa ya. Ndị niile bịara na onye ọbụla gbazuo emechakwa onye ọbụla laakwa onye larukwa ya akpọ na ya laruole otu a na-akpọ ya onye eze udo na-eme ka o mefuru onye ọ dịrị ihe ahụ mefuru anyị na echi gara aga anyị na-ekele Jehova onwe onye ma echi ihe a na-ekwu ihe mere ka anyị ji na-ekwu okwu onweghị onye na-atụ ya na-eme nkwadobe nchekwube na ọ ga-adị mma and o mechara dị mma. Ọ dị mma afọ mgbe ma ndị uwe ojii ma awa kachita flag tinye ihe o gosiri bụ na ya bụ ihe ma ikikere ma ihe na-aba na-akụ ugbu a ka ụkwado maka ya bụ agha dị n'ihu maka anyị mara na o nwere ọnọchị ama eziokwu na egbo oke mmadụ na onwe mana o nwere ọrụ ọzọ ịbata kịta na achinyere m ihe ndị ahụ ka afọ dị ka achinyere m ya ka onwe ọgụ m na-aga achinyere m ya ka ọ dị bụrụ ihe ịrụba ama na ihe papa m ji rụọ ọrụ uwe ojii na achịtakwara m ya ka ndokwa ọ ga-emezi mgbe a ga na-edozi ebe ndị mmadụ ga na-eleta ya anya ọwụ na m ga-eyi ya ọ jiri ewere gaa ghọọ onye uwe ojii mbanụ so ka ha fidi na-eche nwekwana ka m ji asị bụ na onye ọdịnala achọghị m echi onye ọbụla kama ebe uche m dị iche bete o mere m kwesị ike na onye nna ya gbara mbọ rụọ ọrụ ndị uwe ojii ihe ọṅụ na ndị uwe ojii niile ana m ekelekwa ha ịbịa kwanyere ya ugwu ọhaneze niile bịara UTURU bịa saa anyị ndo maka ọnwụ and ili pam ana m ekele unu ọ ga-adịrị onye ọbụla n'ama ụbọchị ọjọọ kwuo na apụkwala n'ama ụbọchị ọbụla ihe ọma rutere unu ndị mmadụ bịakwute unu nke ọjọọ a ga-anọnyere unu n'aha Jizọs amen.